Igbo mụrụ nze m ọzọ, Igbo ndị ọma na-ege ntị, anyị abịakwa ka isi abịa. Ife butere anyị n'ọfịs nna anyị ukwu, agụba na-agụ ihe na ide mmiri, agụba na-agụ ihe n'ala Igbo, agụba na-agụ ihe na Anambra steeti, mana onye iro bụ maka okwu akpụ n'ọnụ, aka aja aja na-eme gịnị na-ebute ọnụ mmanụ mmanụ. Ụtọ ndụ bụ na ndụ, onye rụọ orie, nwoke shọp. So onye bụ okwu akpụ n'ọnụ, maka na otego anyị ji anụ kepu ama wee gbaa wee si biko na ọsọ nna anyị ukwu ọsị emebere real estate, ọsị elebere tiles, ọsị emebere oil and gas, ọsị ebe ọgaranya na-efe Chukwu, na nke a dị iche na obere famasi dị involve. A sị na ọkpachiri obere famasi majai. Nna anyị ukwu a wee bụrụ evangelist St. Paul Okwudichukwu Ezinwa Onuorah, St. Paul dị ndụ, the incumbent president general Anambra Global Connect, and the chairman and chief executive officer and the founder Good Faith Multinational. Good Faith comprises oil and gas and real estate industry. I hope I'm right, sir. Yeah. I wee sị ka anyị bịa ka anyị na ya nọrọ ya, maka na ife na-emezi n'ala Igbo okwu akpụ n'ọnụ na ọgbagwochiziri anya na ụtọdị ndị mmadụ si mba na ọhịa ife ọ na-eme, bizinesi ọ na-eme ka o ji wee bụrụ ife ọ bụ, na oke ite dị involve na ibobo dị ya, na famasi bara ya. Anyị sị ka anyị bịa ka ọ kọwara ikengi ya, ọkọwazi ọkọwata ha ka na nwoke isi ọbịa njem gwe n'aka ka ọ kọwaa. So biko ka ịkọwara anyị, gwakwa ụmụ Igbo etu isi Chineke si amazi m etu isi wee bụrụ ife ịbụta. That's all. Thank you, sir. Yes, ndị ụtọ ndụ ekene m unu. Obi bụ nsọ aṅụrị na unu bịara maka na ọka aha eri and na ka aha eri so nkọwa m ya dịrị m izi, ihe ọ ya eji dịrị m izi bụ na ka unu ha abịa enwe ndị ma m n'ụwa mbụ, nwekwa ndị ma m taa, mana ofu ihe m chọrọ ekwugbuo na m sị na akọwaruo. So afọ m bụ Evangelist Paul Okwudichukwu Onuorah, onye eji nwa Jizọs na-alụ wee malụ ruo n'ide mmiri ọbụla anụ nyere onye ụsa. Nke ikpeazụ a etikwuziri Central Bank ụmụ ogbenye na South East, ebe ụmụ ogbenye na-abịa aṅụrụ mmiri ndụ. So agụrụ m akwụkwọ na Uruezana Primary United Uruezana Central School Alọ, nke dị n'Alọ, wee gụzie secondary school na school echenye Peter Ọwụzi Technical School. Mgbe anyị gụrụ ọ bụ Alọ Boys St. John Secondary School Alọ. So anyị gụchara ya wee bịa Lagos na 1996. Onye ọrụ bịa, kedu ka isi bịa Lagos? Kedu ka isi nweta ego iji wee ba moto wee bịa Lagos? Kedu ihe butere gị wee bịa Lagos? Yes, agụchara m akwụkwọ wee soro my brother a na-akpọ ọ bụzi Pastor Chukwujekwu Onuorah tata. Okay. Wee bịa Lagos. Okay. Abịaruo Lagos wee biri na Koka Village, Koka dị na Orile. So wee soro ihe na-apụ Lagos Island ebe ọ na-ele abada. So maka na m wara anya na ụmụaka, Chineke mere m bụrụ onye wara anya, wee jakọtawo ndị wee sị ya brọda, ya nwekwara na ebe m fụrụ na cosmetics na-agakwụnụ, sị m nwara aga, nsị ya na ọ ya aga. O wee were 100,000 naira na 1996. The same year ahụ o gotere? Yes, wee nye m, wee sị m jee were ya gbagharịba. So wee were ya gbagharịba wee zụba cosmetics ya, wee zụba perfume. Enwere kọmpani a na-akpọ kọmpani nọ na Nigeria, ha na-anọ na
Monkey Village ka a na-akpọ enye ebe a na-akpọ Kirikiri Town. So ha na-alụ powder gas, perfumes. So anyị jee na ya kwụnye ụgwọ, anyị jee kwụnye ndị bụ distributor ego. Onwewo mma na onye Imo steeti a na-akpọ Uchesin, ọ nọ na trade fair na-ele perfume. Nwanne ya nwoke a na-akpọ Edi ka ọ ya bụ nyezie nye obere ego, o wee tiri nwanne ya bụ distributor, wee butere m afịa, sizie m ebe ahụ wee lee wee nweta gain. Mana nlegideziri wee fụ na blouse ụmụ nwaanyị na-eyi na-aga ezigbo ahịa. And na my brother nọ Ọnịcha, Obiora, my brother nọ Ọnịcha mgbe ahụ. Obiora Onuorah. Okay. So I wee sị anya gbagote Lagos ebe ọ na-azụbu ahịa akwa n'Ọnịcha ka o jezie tuo ana na Hong Kong tute ndị ya na-elebe anyị blouse ahụ n'obere ego ka anyị wee na-enwe morgan because azụlite ego m ahụ agbanite n'obere. So nyanwa bịazie Lagos, anyị wee mekọ ego ọnụ wee jezie Hong Kong wee na-atụ blouse a na-akpọ Margaret Lipola blouse. Na which year? Na 2000 na 1998. 98. Yes. By then, each got 100,000 for 2 years. Yes. 96 and 97. Yes. Who's here 98? Yes. You know Obiora. Yes. Wee ma jizi ama na mgbe ahụ na m wetaziri ka ọ na-achọ ije Hong Kong na m metaziri ebe 400,000 Naira. Yes. O wee tii na nke oji ọ bụla ebe 1.something million. O wee je wee kee many bells bata anyị lesie. Anyị chọtazie shop na Balogu Street ebe a gbara ọkụ, ebe ahụ ka nwata kwọcha aka okwe ha, ebe a ha na-ele lace. Okay. Ebe ahụ anyị nọ na ya na-akpọ ya akụchasịrị ya ka obere kaụnta ndị Yoruba na-akpọ ịbate akụsịrị ebe ahụ ka anyị na-asampụ akwa. So anyị nwezizi shop na-abụ ebe ahụ ụmụazị na ozi ya na-agba mbọ. So o jesizie nata na-ele ego tozie. Mgbe jezie one day wee na-agafe wee fụwa mma na onye uke a na-akpọ Tom Kofi. Onye uke ọ ka dị ndụ, onye ugwule na uke. Tom Kofi. Tom biya dị nso na be aka ekpuchi ọnwa uke. Okay. O wee gosi m one product wee niti ya sị na ọ bụ na m enweta ihe na gain dị na ya dị too much akarịkwa. Si ya wee weniti ya. O nwere 4 colors: lemon, strawberry, lime, and peach. So nene were because na my brother na-azụ ahịa akwa na-agaba Indonesia na-aga Hong Kong. Wee gbọọ ya ọbịa sị ahịa ji enene ihe a. O wee ruo Indonesia wee bụ na ihe eji atụ 1 container ngwa ahịa bụ less than 1 million maka mgbe ahụ dollar nọ na 80 something, between 85 naira 85. Ọ rigidere ya 85. Abacha mere before Abacha wee mesịrị mee ihe nwe mgbe ọ bụ 50 something before ọ bịa to 80. So mgbe ahụ 800,000 nyere 10,000, 800,000 naira nyere $10,000. So ihe anyị ji azụ ahịa ha mgbe ahụ ma shipping ya ma ihe niile erughị that 10,000, ya bụ 10,000. Wee bụ na na-abịa ebutu ahịa ihe a na-eri na profit ya bụrụ 3 million naira Na 98. Yes. So my brother nata nke ahụ nwesịa na m mejizikwa ya ka m ji ebe na-ahịa eke onye ruo onye azụrụ ha na-azụ m nwa na-azụ. I jezie register the product. Can I find the product? Tokyo from Indonesia. Can I find company? First company who registered then? Oh, ya bụ Okwu God Industries. Okwu God Industries. Registered which year? Registered na year 2000. Okay. Okwu God Industries. Ọ ya ka eji azụ dị ya. Okay. So ndị na-agba ngazia Indonesia rụzie na-azụ nke ha nwa na-azụkwa nke ha mana ịma na akara aka niile ọ bụrụ ofu. So ndị na-agbara m ahịa mgbe na Port Harcourt ka a na-agbụ ya Chapman Express Chukwudi Okafọ. Okay, later mụrụ onye na-ego n'ụmụ awụrụ Chapman. So ya na-agba ọ gbazie ya obudata na main market
anyị abịazie wee trela na-ebu ya to Lagos. Mesie Chido dị Hako gbabakwala anyị. Okay. Wistek nke ị na-anụzi. Koko. Yes, maka Igbo ka ọ na-agba. Chido na Habat enyi nwoke. Ọ ya bụ Chido dị Hako. Okay. Ihe a na-ede Chido dị Hako. Okay. So ha mesizie gbabala anyị. Zugidezie dị ahịa. Onwe oge elu ndị China wee mabata na ahịa rụzie ya, rụbazie ya inferior nke abụọzi original. Which year? N'ime 2003-4. Okay. So ọbịa mee m obuo m aka ịtụzi ya nke ahụ na-ele 1000, ndị China na-ele 500 naira. So o mere m nluzo nnukwu ego mgbe ego nwere value. Mana so onye zụrụ ahịa na ụmụaka ịma agbazi nkịtị ma ọ bụ ka ije yọba mmadụ si ya nye gị ya mere gị. So ihe emezi bụ na duto m si gwaba unu n'oge na nwara anya na ụmụaka. So nga na papa wee bido oil and gas trucking. So ndị na-azụ mmanụ from Enugu a na-abịa na trọkụrụ. Okay, by then you go na buying and selling. So mpụzi ya n'ime ahịa because ị nwezighị enough capital to compete. Ihe ya emebe ịpụ achọ ihe ya enye gị capital iwe chigakwazi ya maazị ya nke ị chọrọ ime. Mana ọ bụrụ na ị kọntinu nọba n'ime ahịa ibidozie ebibe ego ebe a na-achọ ọrụ m mgbe ahụ uwe eme gịnị otuo. So wee gaa papa bido trọkụ nwetebe ndị mmadụ a na-atrọkụ na-enweta ego. Wee mesie wee fụ na enwere biznes a na-eji aka nkịtị eme. A na-akpụ ha ndị ọgba aka achị uru. Ada eji kapital mana ị ga-enwe gị. Ke business dị ya. Wee bụrụ kiri adị na-eje. So okay, go ahead. Wee baa kiri adị na-agent wee mitie ofu ezigbote enyi nwoke bụ ọga m na kiri adị, Chief Kenneth Okafọ. Onye ebe? Ọ nọ n'enyi nke Nnewi. Oh, nwe Park View Astoria Hotel. Yes, junior brother to Chief Dennis Okafọ. Okay. Denka Services. Okay. Akata aka eze nwachi na-emere Nnewi. O wee fụ nka nwanne mụ na ya dịba mma anyị wee mebe clearing. So because na wee nene na egwu clearing ga-abụ n'ime ahịa wee bụrụ ọfịs buchigakwazizi ya n'ime trade fair. So ebidozie ya na-eme ihe na-agbalị ndị mmadụ wee jezie China maka ngwara unu na ngwara anya na ụmụazị. Ịwa anya abụrụ ịnụ ọgụ ma ọ bụ ịpụta na-agba egbe ọnụ na-akọghịrị. No, ịwa anya bụ iche ife eme ya ọwọk ya bụ ịwa anya. Ịwa anya abụrụ ịba kọt were egbe na-esogharị ndị. No, ịwa anya abụrụ izu ori ma ime kidnapping ma ị na-aghara mmadụ nke ya. Ịwa anya bụ itinye ihe nwee focus omee ya bụ na ịwara anya. Yes. So now wee jee China ruo na Jimbi bus a na-akpọ ya bus 7 bus stop. Wee ruo nwere ka mgbe m gbara Indonesia enwere ndị a na-akpọ ndebe PT friendship. Bụ na onye ọbụla gbara Indonesia amaghọ PT friendship. Ọ ya bụ the highest shipper ụmụnne na-abụ Helen na nwanne ya nwaanyị. So nwa ọrụ ha na-akpọ Tegu wee bụzi na oje China mepezie gịnị shipping company. Due to na onye ochie anyị akpa na osisi bịaba ozugbo. So na-ema Lagos na warehouse Tegu anyị wee use bịa wee mee gịnị wee mepee group page kpọọ ụmụ Igbo si dọka ebe ibu na osetigo na m abago n'igbo ibu. Asị m ọ bụ ọka ozi nsị a na-ibu ka a na-agba kịta ụmụ Igbo mee gịnị dọka ebe ibu ọla ndị a na-apapa ebute na trade fair sizie ya na-ebujere ndị Lagos Island nke ha. Alụbeghị ọgaba na which year ka nke a na-eme? Ọ na-emezi na 2007 2008. So alụgide ya mụnwa mekwanụ free na nke ọmụ na-enye rụgbazi ya nke m nyebekwa some people because ibu bịa ibezie nne nsọ blet be o nweziri oge olu ole jie okwu mere eze anọ ebe a ma ife m na-ekwu
problem dị n'ibu karịzịa mụnwa wee decide wee sị na mgbe ahụ abatabago na property obere mmadụ nwere ike ịdonyere ibu bụ 1 cbm 1 cbm bụ 1 carton ebupụtaghị n'oge ọ na-agbago na ya agbawukwu n'oge gbawuo onwe ya so ị na-ajụzi ya ọ gị na ọsị na ihe a bụ ihe ya nweziri na n'ụwa ya niile so nwesị ya na onweghị onye ya agbawu ibie onye anwụ na ibie wee bupụtachi ibu ikpeazụ niile mgbalụ spend more than 5 million mgbe ahụ to 7 million do mortgage kwụọ ya n'isi onwe kwụchaa ya mee gịnị wee pụọ na anything a na-akpọ clearing. Which year? 2012. Yeah. Wee bazie property full. Wee fụ na ego dị na property buru ibu. Wee bụkwa na onye isi unu n'ụtọndụ bụ okwu mere eze na EUC. I will never forget. Wee sị anyị bata property normal ndị mmadụ. Wee bata property. Wee soro mee that property. Ego izizi o ji wee nweshi ya na me and you bụ na property bụ o letere ya. It's true. So property na-enye ego osogbu mee ya experience. Yes. Till date. Wee bazie property full, wee bazie ya in another level. Gaa Abuja lee Abuja kineko akụkọ karịa. Nsi no, ka anyị bịa Lagos ebe anyị nwere base. Nna m ochie Odoyewu n'alụ. Kedu ezigbo afọ ya? Chief Collins Akubeze. Odoyewu n'alụ. Ọ nke nwe primer. Primer na Ọdọnụ. Ikengisi Eke. Nne m na nne ya bụ nwanne m. Okay, go ahead, sir. O wee bịa wepụta business. Gosi m ana. Nyanwa anọgo ọ bịara na Ireland since 2001. Okay. So onwe ha family ọma ha land history ọma so onwe ha akụkọ adịrọ. Anyị wee bakpuo o wee na-esie m fụ na m zuru mmadụ and na mmadụ dị trustworthy na m adịm ebitere trust ịgbọrụ nje ihe adịm ajọmpụ ka nje na ya echi sọ m njebekwa mbọ ọgụ bịa ka anyị jee o wee gbọbata na family a na-akpọ Ojomo family kpọrụ njem itizie dị ya sọvio a na-akpọ Chief Akimbola o wee chepụta ana ewere ebe ana mgbe mesizie wee fụ na o nwere ihe ha nwa na-ele a na-amarọ n'obere ihe na-eme eji akarịsị ebe ego m esi họ n'ikuku wee da mmadụ nwere ike wepụta na 2 billion to sell ihe onye idiri rati n'isi ala bụ 200 million o ji nwee ike bụrụ nwa akwụkwọ ụmụ ya nwee ike onwe ihe dị ya mkpa ma ahụ adịghị ya so ịbịazie si ya nna anyị eme ya agha nye gị n'isi ala ka ego ya bụ nye gị drọp alaghị na inye m 1 month ka m kwụtọpụ ụgwọ ala ọ sị gị na 200 inye ya nye gị onwe ike sị gị 1 month isi ya mba na 1 month adịghị mma na 2 months unu dọgide ya maka ego dị ya mba ọ sị gị weta so immediately i were 200 nye ịwaba site lebe a ana igotelu na 20 million mgbe ahụ nwere ike ka ị na-elezi ya n'ime 2 months ahụ ịnọgidozi ọba 25 ịnọgide ọba 30 ịfụ na ilezi ọkara a na ahụ kwuo onye nwunye ụgwọ ana ndị ọzọ abụrụzi ya sọrọ nwunye etu ego m si wee bịa o mere n'Ọchị Road esteti ahụ ka dị tata ịgacha Bana Vista ịfụ ya ọ dị ihe anyị dere ihe dị esteti na Bana Vista ka na-ezu anyị nwanyere ya Grape Estate Great. Yes. That's the first estate. No, nke ebe anyị meziri estate on our own. Okay. Anyị elego iwọchi ebe a na-akpọ Royal Pine. Ekerie into two. Akụkụ a niile bụ mụ na ọdọ lelie. Okay. Royal Pine Ọchị Road. Anyị nwa lelie. The family eweterie anyị na-eleta na-enye ha ndị samfila na-eme. Anyị lekpọ ya. Nke anyị meziri estate anyị meziri on our own. Okay. So ndị dịka ven ọnwụ ghara ha nwechalụ ana and unu ha lụrụ alụ n'ime the estate. Right. So o mezie ego dị bụ 50 million bịazie o multiply ya to 200 nke dị 200 abịa to 500 iwerezie zụrụbazie ya na ebe ị chọrọ at your choice na-elegharị
ọ ife anyị na-eme before anyị wee mechazie wee sorozie nna anyị achọ eze n'ugbo ma ndị dịka Chikasin Group ha dị many wee na-eme oil and gas oil wells onye nwe oil well o weta anyị akpọta ndị ọcha na-egwu egwu ife na-eme. Anọ m na Congo Brazzaville, anọ m na Congo DRC, anọ m akwadobe Angola. So ọ bụghị ezoro ezo ezute ha ego ezute etu a ka anyị si eme ka ego anyị enwe ebe ịkpọrọ mma ya apụta adịm ezo ezo ana m abịa okeshọn niile ebe enweghị onye njikọ bụ enwekwuo bankị mbi na ego nke m alụtana ewee nye mee investment na-aga. So ọ etu m si wee nweta ego m na-eri. Igbo ndị ọma na-ege ntị, ịma na ife anyị chere taa bụ ka ọ kọwaa maka ije maka ụdọga nje maka emepe. Nna anyị nnọọ o nwere ihe nsị ka m jụọ gị maka onye ahụju ada efe ụzọ. Nọmba 1, enere m anya ebe a fụ Evangelist Paul okwu dịrị Onuorah. Maka ụfọdụ ndị mmadụ adịghị believe na ebironia nwere ike ịbụ evangelist n'ime mmụọ na eziokwu. Kedu how come about this evangelist? Okay. Yes, just on a short note. Abịa m Lagos na 1996. Yes. Before m bịa Lagos, abụ m Emansaba N'ebe n'ụka Catholic Church. which church? St. Mary's Catholic Church Alor. Okay. Gloria in Echesis Deus. So abụ m ezigbo onye ụka from ụmụaka. Okay. Abụ m onye nwere obi Chineke from ụmụaka. Adịm emegide mmadụ, adịm anọ ebe a na-emegide mmadụ ma egide mmadụ. So wee bịa Lagos na-enecha afọ ihe dị na Lagos na osikwa n'ike wee fụ n'ọkwụ nri ekpere ya anapụta mmadụ na Lagos a. Wee baa Pentecostal Church na 1997 after 1 year. Can I find the church? World Pentecostal Ministry. Onye nwunye bụ Reverend Dr. Max Ahanọnụ. Ọ dị na school bus stop na Orire. And they can eji ruo taa. Mba ha mejeze because the man of God relocate go Gazia East. Okay. So wee banyezie na 2003-4 wee locate zie ministry a na-akpọ Divine Majesty Deliverance Ministry ọ nọ n'Ijesha. Ana m aga up to date. Since 2003 to Yes. date, Eka Nigeria. Yes, and Okay. my wife will be a prophetess. Okay. And Divine Majesty. Okay. No. Yes. Biko nna anyị ukwu, dịka isi wee kọrọ anyị Igbo ndị ọma na-ege ntị maka na ntị m akara nke ọnụ. Ọ gwara anyị na nwanne ya nwoke bụzi pastọ taa kpọrọ ya kpọgote ya Lagos nye 100,000. O si ebe a gbada ịzụ air freshener, that is cosmetics. Yes. From air freshener, ndị ọcha China pịaka air freshener, ọ gbadaa papa ka o jee mebe transporter haulage, ịda na-achọta trọk eji ebu mmanụ. No, ndị na-ego mmanụ. Ndị na-ego mmanụ. Ana m ele mmanụ. Okay. Petrol. Gas. So now these two business, first challenge ị nwere bụ na ndị ọcha China bịara sepụ ụlọ ọnụ n'ala. Yes. I wee gbaga papa banye into oil and gas. From oil and gas ịba clear. Yes. O nwere challenge bịakwutere oge ahụ ịbalụ that clearing both oil and gas. Ọ dịka ụwa ga-agwụna, ọ dịka ndị oyi gị na ha na-erikọ na-aṅụ agbakọtaziri gị azụ, ọ dịka na ọ dịkwazị ego ka ana mepe ka ịbanye. O nwere experience ị nwere, ọ dịka your word abịago to an end. Yes, enwere many experience. Okay. Mana
experience ahụ ihe nji gabigasị ya bụ na abago mgbaba n'ime Chineke. Ghọta na ihe ọbụla inwekọta n'ụwa na-emecha na-eyi ahapụkwa ya wee na so ihe mekata gị inekwa okwu Chineke anya, okwu nkasi obi nọọsị na etu ọbụla o sigodi wee dị na-emesie na ọ ga-eme gịnị, ọ ga-adị mma. So okwu a ka ọ ya bụ njide n'anya nsị gị na mgbe ego bụ ego ka ahịa ada agazi efreshina nọsi ọdry ya na-amịzi amị. Mgbe ụfọdụ inwe ike lechazi ahịa mgbe ego nwee value ifu na 10 million ga-adị ọzọ. And abịara m bido asị obere nwa dị 19-20 years amarọ m ihe a na-akpọ investment. Ọfịs m na Lagos Island dị ka ebe a dị ndị mmadụ a na-enubata a na-eme gịnị, a na-enyerefe aka egote ha 1 plot of land, onye bịa bee uyi nye ego ebiri ga ya akwụ. Mana gịnị ka m ji were eme ihe a na-eme na ihe gbasara mmadụ na-ewute m. Mmadụ nwee nsogbu nnegide ọ bịakwugide ewere nye. So o mere mụ ma ndị enyere ma ndị bichara ebe njeziri obodo ebe nwetara ego ụfọdụ ha ajụzi ese m, mana m amaghị ndị họ because na akwụkwọ nsọ gwara m na Luke 6:38 siri nye na ya enyeghachi n'iko onye ji ama eji mara ya. So okwu a ka m ji aka onye nwe anyị jikwa iko ahụ eji ama wee mee gịnị, wee manyekwaziri na nke ikpeazụ. So ọ bụ ma situation ọ dịkwa na enwe mgbe ihe n'ezie ya, onwe mgbe ya abụziri ndobe foonu m na-abụzọ etuwa foonu m dị iwere nke a dobe idobe foonu na-abụ etuwa ịnọkọta iwere nke a kpọọ nke fonu ọ narị nge nọ mkpa ka ịdị ọzọkwọnụ nde na-ebubu mmanya bịa wetara gị kaadị fụzia gị n'ụzọ si gị onye isi na-aya emekwa n'ihe Satọde na-abịa abịa doo na ya bịa bụ ozi onye wee gị kaadị n'ezi mana onye na-abịa bụ oburu mmanya wee bịa nye gị kaadị. Mana mgbe ahụ ịnọzi kapital gbada enweghị onye a na-eji ayọ ego mana kapital gbadara na ihe emezi ka isi eme. So e nwere ndị bụ ndị ọyịghe bụzi anọrọ a na-amụ amụ conclude ọnụọgwụgwọ before return to action. Obasanjo administration through Chief Ademola Foroji nwere allocation enyere m. Ndị mmadụ akwago ashebi ha ga-eji wee tizie egwu na nwa Jizọs adarukwa na onwezi ihe ọ ya eme. Wee nye m allocation m mekiri like 20 million in one day wee jego AMG Beast. Na which year? Na in between that 2008-9 enye m allocation wee lebi elect chief ọnọchi ike na ugbo m onye alọ ezigbote nwanne m ọnwụ bịa nara m wee bounce back wee go AMG wee mee gịnị wee nụọ my wife under mee eguye in a month anụcha na nya kwụọ ụgwọ unu chenji ebe ọzọ m bi wee pụta. Ndị mmadụ akwasịgo ashebi anyị eji gbaa egwu mana ihe ahụ ọ gwara gị na Luke 6:38 mesiere wee mee no. Yes. Igbo ndị ọma na-ege ntị ụnụ anụghị ya nọọ agbago agbatuo ewere okwu Chineke gbaki anya ọ were ọnọdụ. Nna anyị o nwere ihe nsi ka m jụọ gị oge ahụ ị na-agba ibu maka na from ịgba ibu ka isizi were batazie property. Ị nwere ike ịkpọrọ m afa mmadụ na-abụ ịtọ ọyịnọ ndị na-enyebe gị ibu den onowu na ịkpọtakwa ndị na-enyebe gị ibu ihe ekenere unu ya ha ya afụ ya na ihe onyonyo ndị ụtọ ndụ. Chief Ifeanyi Egbeda ihe agha eme ya authentic furniture nwanne m onye alọ nke alọ authentic furniture ka m gbabara ibu wee ruo kwesị ya nwanne nna m agbaba n'ibu sị m ma agba nsị ya na ihe ọbụla m na-eme maka ihe ọbụla m na-eme ana m ala ka iso na nọmba 1 ma esoro na nọmba 1 ya bụ nọmba 2 abata n'ibu etu m si wa anya wee nwee kọntaktị na kọntena batata ahịa iwu agụrụ ya enu na-eje na nke ya alụchago ya bifo ọbata iweta kọpị alụcha ya
anyị na-eji 3 days. Okay, furniture bụ ahịa iwu oge ya oge ahụ anyị na-eji 3 days ebujere mmadụ ibu. O wee jụchaa m nsị ya yes na nna arụ. Ọ sị m oke na ya enene m. O wee were ofu kọntena nye m wee koniri ya ozugbo 3 days. O wee chi m mkpụrụ 10. Which year? From ofu 2008. 2008. Are you serious? Yes. Onye go 10 containers. 10 containers. Authentic furniture. Authentic furniture. Na-aga n'ihu. M wee tie mgbugbo. That day, ihe m na-eme eki n'ofu kọntena mgbe ahụ bụ 800,000. Mbọsị 10 kọntena ahụ natara ebulie n'ofu mbụ. Elu ha anya na alaba n'ụtụtụ ya nwee 8 million ozugbo. Ọ baa m n'aka. Okay, God furniture. Onye nke m. Ọ na-enye m ọrụ. Eze ebu n'afọ ọrụ ukwu. Ọkụ na-enye Victor Irozurike. ọ na-ewetara anyị ọrụ n'ọfịs because ọ na-enye anyị ma red wine 20 container 40. Big C Cosmetics. Eze Omogho. Ezigbo Pọmpụ na-agba agba. oyi ma ọ bụ ọta ndị mmadụ na-afụziri ya Big C. Emiri nwa. Emiri nwa ya. Emijai. So ọ na-enyekwa m ọrụ. Okay. Obele agụ na-adazi nnukwu. Oh, dị ọcha. Na-enyekwa m ọrụ. Ndị na-enye m ọrụ buru ibu. Ndị mmadụ na-ala ọbụkwu m maka okwu m na ihe ọ bụ n'ụtụtụ ka ọ na-abụ n'ugbede. Amaghọ m eti, amaghọ m ewepụ. Okay. So ndị na-enye m ọrụ mgbe aha buru ibu, anyị na-alụkwana ya na-alụ ya n'obi ọcha. Okay. Ntere ụmụazị wee bịa butere mmadụ nsogbu bụ anyị na onye nyere ibu krọs ụzụ ya wee misuse 13 million naira. O so n'ihe nji wepụ n'ibu. Mụnwa finish ya sọtụ si ya mee gịnị kọnte onweghị onye ibu ya furu nke esiziri esizi etiri ego eji egotekwa ya na ahịa n'ọkshọn. Onye ọbụla na-abụ onweghị onye ya asị na kọntena ya wee fuo na nke m. Igbo ndị ọma na-ege ntị unu anụbi ya mana nna anyị ukwu oge anyị na-agbagharị ihe niile a dịka isi si na Chineke mere gị amara mara ihe n'oge wee zọba onwe gị. O nwere ndị ị na-enegachara anya oge ahụ na nchọrọ ịdị ka onye a na nchọrọ ịdị ka onye a. Ọ nwere oge anyị na-agba ibu achọrọ ịga na-agba ibu ka onye a ka ndị ụka levụrụ onye a. Kedu ihe na-amotiveti gị oge ahụ? Ihe na-amotiveti mbụ na MMANÜ na-enwe vision. Chineke na-enye vision and prophecy. 1997 nke onye nwe anyị gwara m sị na mma adị ebube asị mmadụ. So nwere ana m enejere anya n'ihe Chineke kwuru nọtụ ihe mmadụ kwuru. Okay. Mana enwe ndị nlọvụziri asị mmadụ etu ha si eme. Okay. Especially nna anyị ukwu eze na ugbu a mụ na ya na-eme ihe mgbe niile ndị n'obere nwa before mara atụ eze ọfụma. Etu ahụ eze na ugbo si eme ka nwa Jizọs si eme na ịnweta ihe na ọ dị ịtọ atawa anya atawa ka o wee ruo ndị nọ ebe a. My mother ka dị ndụ, ọ dị 95 years. Ọ eme 95 Jenụwarị. Ọ bụ na anyị nọ n'Igbo akpọọ ya nwe ihe ya ajụ ya ọjị o mechara emecha dọba mgbe ọjị na-asịzi ya ebupụta eji ere enweta ego. Amaghị m ahụ mmasị ya bụ na ndị ebe ahụ iri mgbe ahụ ihe gwara m ji ebutu ọjị ebe a dọbara ya wee buru ya kwuru anyị bichiri ụzọ wee dobere ụmụ nwaanyị na-eji ahịa sị ha na-ewere ofu ofu o wee batazi ya ọjị agwụba na wee kụwa m ihe ọkụrụ m wee narakwazi ya m nwa obere basket ọjị ya. So onyinye m si na chi inye mmadụ ihe m si na chi ọ bụrụ na amụtaghị ya n'aka mmadụ. Biko nụ Igbo ndị ọma na-ege ntị na ogologo okwu adọrọ n'ụka mgbede. Unu anụgonu na o nwere ihe dịka oke ite, o nwere ihe dịka ghaghara gburugburu, o nwere ihe dịka secret society o belongụrụ na ya. Mana nna anyị biko o nwere ihe si ka m jụọ gị as maka na ọ bụ na gụọ n'ala Igbo gụọ na Anambra steeti gụọ na Lagos steeti ihe so na ndị agha gị because of line of your business and your social life with people. Biko kedu ihe ị nwere ịgwa ndị Igbo ma okenye ma ụmụaka gbasara ozi ọma a na-agbasa aka aja aja na-ebute ọnụ mmanụ maka na ifugo ka isi wee kọọ ije gị etu isi wee malite kịtazi
Ọtụtụ ndị mmadụ believes na enwere shortcut to success. Ọkachasị ndị ntorobịa na ụmụ agbọghọbịa anyị ma ụfọdụ ndị okenye kwuzi maka ọ na-eme ka ife a na-eme na social media. Ụfọdụ ndị okenye adịkwuzie confused, ọ dịka na o nwere ozi ifụ nwatakịrị na-elebọta ụwọta, ọ dịghị ka ọ na o nwere ozi mbọ ọ na-agba. O wee bụrụ ife environment na teknọlọji, nsogbu environment na teknọlọji tinyere anyị n'ala Igbo. Kedu ihe ị nwere ikwu maka ife eji mara ndị Igbo bụ ịgba mbọ dịka isi wee gbagide mbọ were ruo ebe ịnọ taa? Okwu m ya etonwe obere ogologo maka ihe anyị akọwa. Ọ bụkwanụ taa ka ndị na-enweta ego n'ụzọ dị aṅa adịbara. Enwere eze ego ihe ala. Before eze ego ihe ala ha, John Neborisa ha nọ. Before John Neborisa ha, Chukwuru ha bụ n'ihudo ha na ọkụzụ nọ. Ndị na-arụ ọrụ akwụkwọ ha na-enweta ego na-eri. Anyị fụrụ eze ego ihe ala na Lagos na Ajawo steeti. Anyị fụrụ ha nọ na-enweta ego ha na-eri. Ọ na mere anyị ka anyị mmajezie sororo ihe ha na-arụ. Anya ukwu bịara, ndị mmadụ bịara wee were anya ukwu wee bịa n'ikpeazụ a na onye na-alụ kapịnta fọnichọ na bịazie ọ chọghị compete with onye na-eme onye biznes. Game margin ha profit ha ọ bụ ofu. So ka ihe esi wee nọrụ bụrụ onye na-akụzi nkụzi na skuulu na ibi challenge ihe okwu mere eze na-alụ midia nwere ike ịpụta mmadụ adachia ya $5,000 ebe o jere event. Afọ ojuju adịghị n'ihe ị na-alụ ka ihe eji wee chọwazi ka ihe esi ada na-enara ụmụaka ego ole ụmụaka ele ka i wee nwetazie ego ka okwu mere eze. Na kedu ihe na gị na mmadụ bụ oyi n'Africa, not only in Nigeria, mma akaụntụ 1,000 billionaires multi na the whole Africa mụ na ha ma nna ya chọ ịdị ntọnụzi ka ha overnight. Na m na-eji anọnyere nna anyị eze n'ugbo unu na afụkwu mụ na ya na social media na mụ na ya na-anọ mgbe niile na-ekwuri okwu nya mpụtazi onye iwere niile o nwere apịzi ya nya ka m kọmbat ka ọ bụrụ nke ọ ya bụ nke m. Na gị na mmadụ na-eme oyi ego ya abụghị ego gụ. Oyi ka unu na-eme ihe jikọrọ unu bụ relationship, not money. Iweta biznes gbajekwuo ya nna anyị na-aya erikwa uru na nke a ya tinye ego otu ife anyị na otu ihe ọ dịba ọ stọpụ họyi gị na ya. Mana ezigbo mmadụ kpara ezigbo ego Chineke nye ebe ezigbo ọgaranya aha hapụ ọyị ya o jebe osele ọyị ya onwe ihe o mebere ọsọ ya bịa ka isoro mee n'ihi eketa ego. Mana ọ bụghị onye nwa ya emego ka anyị bịazie wee ebe ị nọhọ ịchụ ịnọ n'ihe overnight. Ọ bụghị taa ka ebutebere ego na wayo. Ọkwa ifuru ego a na-asị gị esetu $10 million eme enwego ndị bute $200 and something million mgbe ụwa dị n'isi. Ọ na mere ka anyị nweba wayo mebezie ihe ha na-eme. Anyị nwe ọfọ ha. So ịbịazie ịhapụ ihe ị na-eme mmanazie ọnọkọ ụmụ obere ụmụazị na-agbaje ebe big man anabata ha ụtụtụ dị ọghụụ ahụ ọ hapụ shọpụ onwe na Spanda ma ọ na Telefon ma o nwere n'Ọnịcha ọ gbaa flight jee Abuja ma Port Harcourt ma ọ Lagos ruzie na nke Chiaman ọ nọrọ na-esogharị Chiaman. Ugboro ole ka unu funugoro na ebe m bere ndị ọga ndị bụsị ọga n'obodo a na private jet were akpagharị anụ m eme ihe nchụ ịga ebe nchụ ịga n'idi private jet eji nrizie ya kwụọ ụgwọ ha ebuje m ndị ọga m nwere aka na ibu nyi ọha eburu na nka no ka ọ fụọ m ụfụ na ahụnụ ị mara uru ya so ị nọrụ n'ime ya ị mara ihe ị nọ na ya ọ ya enye gị sense of belonging. Ị chọba biznes ya na-eme were enweta ego ya bụ echi ịchọkwa ịgba na ịgba ọzọ nọtụ mmadụ na-agbara gị ọ mmadụ ahụ gbabaziara gị bụrụzi ya liability ịnọrụzi na-ekwuchi ya mana ọnwa bụrụ na anyị adọwa iri gị ego ka i wee na-eme ihe anyị anụ ka abịazie ya ọgwụ na ị na-arahụ ụlọ abịa ya ọgwụ gị bịa were ego ka i wee jee chọba ihe ya arụ. Ọ ya mebiri Igbo. Ndị nne na nna bụrụzi ya nhapụzi gburu ke ka nwa gị ga-esi ije gụ skuulu nwa gị izije skuulu ịtụchakọrọ ego wee kwara ya ụgwọ wee baa yunivasiti nọkọtazi ya o buru Lexus 330 bata sị gị na ọ ya nwe ịgbaba egwu ọ bụghị ma nwa onye ya enye m ajọ mmadụ nọ ka ịbụ nne ahụ bụ ajọ mmadụ nna ahụ bụ ajọ mmadụ. O nwere ndị mma ụmụ ha si na skuulu wee rụọ họteelụ
papa ha jezi ya ama na-eji ama nha ma agba afa na nwa izije skuulu rụzie họteelụ ije ma na-eji biye beka ego ahụ si bịa. So why na ụmụazị anya na-eme ihe a na-eme ebe okenye nwere anya ukwu na ọfụghị nwa Jizọs gafee kọmbọị gafee ọ sị na nwa ya ụmara ihe ọ na-eme ya dịka nwa Jizọs. Biko 1996 to tata bụ how many years? 96 till date should be 30. 19 years. 29 years. 29 years. Ọ 29 years ọ dị na mbịalụ Lagos. 29 years. Onye zuru n'ilo na nwa Jizọs wee gaa. Nwa Jizọs gara. Ọ bụta ka ọ bịara o bidoro. Ebido from 1 wee gụọ 2. So ndị nne ụmụnne relations so bụrụ ka ọ na-anyị ha. A na-akwa nwa obere nwa eje obodo oyibo eje nwatakịrị ya gbaba mbọ mebe ihe ụmụ ya iwezi ibe na-eme ma bụ na-achọ ma ọrụ ma ọ bụrụ ibu eshi ibube amụịkatị ya nwa ebido na onye nwe alụa n'ụlọ na ịlụ ọmụna o jee zụba ngwongwo ewee bere isi na China. Ọkwa ebe kpọọ ụmụ nwaanyị isi ghụọ kidini wee na-alụgharị ndị mkpụrụ obi ha na anwụ anwụ na mba ụwa gasị maka sị ya ama etu esi igbu onye ahụ nkwanye ịdị ka onye a na-agba anya ukwu nwa mmadụ nweta ego jee gbabọ nweta ego ịfụ mama mmadụ ọgụ ya na onye ọgbọgụ nwa gị ojekwa ọbọ ya etu onye ahụ si je nwa gị eji ọbọ ya ọ gụchara akwụkwọ pụta ịhapụ na ya ka ọ gbaa na karịa ya ịkwa ebe ya n'ọrụkwa n'ụlọ mee nke nwa mere ndebeghị ihe nwa ị na-akwa ya o wee baa ajụ ihe ọ chọbazie nke ọfụ na o nwere nke mmadụ jide ihe ọbụla ọfụrụ ome ka o wee dịka onye nwa nebe ụlọ ahụ o wee bụrụ ajụ ihe nyere ndị Igbo anyị. Nwa nebụ ya nwezie ego ma relation ya na famili nwezie ego o megide nwunye o nweta ego ọsị na ọgwụ ego imegharị ahụ ọsị na ọgwụ ego onye isi warụ na mgbamgbọ ọsị na ọ chọrọ iweghara mmadụ wee tụ ụtụ bikọsụ na nwa ga-enweta ha. Ofu okwu nchụ ya hapụrụ ndị Igbo bụ na ihe ahụ ị na-akọndem ihe enweta ya. Mgbe ọbụla ị na-akọndem ihe onye ọgwụ ego makwana ya agwa ọgwụ ego wee nwee ego. Onye ọbụla mere ihe isi na ọgwụ ego okwukwe ego dị na dị ọgwụ ego so ihe agwụ ya ịgwọghị ya ihe enwezikwa ego ọkwa etu ụwa dị. Numbers 14 ọ sị whatever I hear you say is what I will do. Ihe a na-apụkarị gị n'ọnụ nya ya eme o meghe ihe enwedị ego ihe a jegharị jee chọba ebe ya agwụta. Numbers 14:27. So now etu a nnọ okwu ma ejetubeghị be dibịa mbụ ama m etu be dibịa na ya bụ na o nwere otu anọgide ebe a gbazie gbaa ọsọ ihe dị etu ahụ adịbeghị. Maka gịnị? Na m nwere okwukwe na Chineke ga-emezu ihe ọbụla o ji wee kepụta n'ụwa. O nwere ihe onye ọbụla bịara ịrụ and ka m nwụọ na ndị Igbo ọ bụrụ onye ọbụla ya enwe nnukwu ego na-abịa for a reason and ife onye ọbụla Chukwu gozi wit nnukwu ego o nwere ife ọ na-eme na-adị unique ọ na-adị iche ka ihe ọ na-eme iji wee nyere ndị mmadụ aka. Anyị nwa ada agụ mana iruo na Alọ ruo na Nkwọ market Alọ ine anya ị ga-afụ Paul Onuorah Foundation irigo na ya ị ga-afụ ndị mmadụ unu ga-eje ndị ụtọ ndụ ga-eje fụrụ n'anya n'onwe ha. Anyị nwere registered 1,500 people. We are training in hundreds. Cake ndị na-eme small chops iru ifu machine esetiri eji ekuziri ndị na-akwa akwa unu ga-eje n'ahịa unu eruo n'ahịa be anyị rigoro n'elu unu ya ejeje na Tuesday ha na-ahapụta Monday Tuesdays gbadaba unu afụ ndị na-akwa akwa eseti machines a na-ekuziri ha etu esi akwa akwa. Ị graduate enye gị certificate after 3 months anyị ebu ihe iji eji akwa akwa. Ndị makeup artist nọ anyị na-akpọzi ndị na-alụ shoe ka ha bịa kụziere ndị mmadụ etu esi alụ shoe. Unu eruo unu anara ha emepere unu group anyị and the file unu afụ nke na control nwa Jizọs free education. Anyị nwere 200 students from university to secondary school. File ya dị na this office dị ebe a unu bazie ha ebupụta gosi unu proof and the payment ha na-emeke. So onye Chineke nye nnukwu ego
ji aka ya nye nwere ihe ọ na-arịta ọnụ onwe ihe ya na-emelụ Chukwu. So mmadụ niile ama enwe nnukwu ego. Onwe ndị nwere ego adịghị ready iwere 1000 naira nye mmadụ, ọ na-apaki ya na bank. Ha nwa maka ha si wee je mara ka ha ga-esi na ọ dịrị ha. So mana onye ọbụla enye nnukwu ego nwere reason ọ ga-eji nwee nnukwu ego. Ada anọkọta nwee ego, ọ bụrụ ịgbarị convoy bụ nnukwu ego. Enyeghị ya efe ịgbarị convoy na ịrụrụ ụlọ paaki ya ego bụ moto select ya na-enene. No, o nwere reason, enwe ihe ị ga na-ame. So onye ọbụla ama enwe nnukwu ego, ihe ọbụla ị nwere megịnị juru afọ. Mgbe ụwa tụgharịrị m etu o si atụgharị m, ndị ọyị niile bụ bilonia, nwere onye ntụrụ ọgwụ, onye nna akpọ asị m. Ana m afụ onye ọbụla n'anya. O mechakwa ọ tụgharịchaa gị ka ọ na-atụgharị gị ka a na-ewepụrụ gị ndị enyi ya bụghị ezi enyi. Maka mgbe ihe dịrị gị sọ ha, mgbe ọ na-aga onye ọbụla agbakọ a na-eri na-aṅụ, ma ndị na-ederi ma igbu gị egbu ihe ji ọrụ njọ ha na-ebu ụzọ bido akụkọ na-ịdarụ gị ala. Chineke na-ewepụrụ gị ihe, ọ na-eziri ụzọ ka ọ na-eziri, amamihe ka ọ na-ekụziri gị. Onye ihe adịghị ọrụ mma abụghị ọgbụgbụ ka Chineke chọrọ igbu ya. Ọ chọrọ ka ya kpopụ ata na ọka ka original thing wee nọrọ, o mee gị marịsị ya ihe mụọ. So onye ihe dịrị njọ ya nwee ndidi, ya gbazi na ịbụ n'ụwa ya aka ọnụ kwuo na ọ dịzi. Inwekwa ike jide ụgwọ maka inwe ike kwụ nwozi ma ụgwọ ụlọ, hapụ ya tụgharịa gị original. Ejikwana bute ihe ọbụla, bikos ihe a na-afọ ọsụrụ gị aha bụ ka obi gbawa gị na imeri ya rịrị ka i wee je manwe na ofu ihe. Ego ahụ nwekwa ike ịbịa mana udo ya adị. Onye na-abụọ na-akụ ụwa na anyasị, ọ na-achọsọ ebe ọ ya eje, udo na-adị na ndụ ya. Ọ na-akụ ụwa na ọ na-achọsọ ebe ị na-asị ya ka ababụzi ọsị na nkịta aka Chinebido o jeriri ya ọkụ afọ, ṅụjụọ mmanya ṅụjụọ ọbata 7 na-akụ otetakwa, udo ọ na-adị na udo adị ọkwọ nọ. So ayụyọ m na-ayụ ụmụ obere ụmụazị ndị East bụ ha nwee ndidi, ma ndị nọ n'ime ọhịa ma ndị nọ na mpụta. Onye ọbụla dejuo n'ala Igbo ga-adị mma, bikos na ihe anyị bụ abịa kịta bụ na achịrị steeti na-awụ n'ala Igbo, a na-edozi ya n'Igbo, ọrụ a na-adị, indọstrị a na-abịa, eke ruo dan ka anyị rụzie region anyị. Ị na-anya ndị obodo edozie na be ha, ha jizi ego Naijiria edozie nke ikpeazụ ọfụma. So ka anyị nwajiri nwayọ edozibe East niile. Ana Igbo bụkwa n'ofu, ma ndị Abakaliki ma ndị Enugu enwekwa mentality na ndị Anambra bụ nwanne ha. Ndị Imo enwe the same mentality, si abazi n'oke ma abịa oke a na-akpa enweghị isi. Anyị unite ya, ana Igbo achake nwoke ugo, onwe ihe a na-azọ. Thank you, Eze Bono. Anyị ka nọkwa na aka aja aja Erute ọnụ mmanụ maka na ụtọ ndụ bụ gịnị? Bụ na ndụ. Onye rụọ ya mee gịnị? Ya bụ ihe. Ndị oyibo gwara ya work and Shop. Eze Bono, ofu ajụjụ nwere jụ ka ike Sibia na ụmụ ogbenye. Anụ nyere onye ụsa Na ntakpọnụ. na ide mmiri. Biko ka ị kọwara anyị ka ị setụrụ anyị aka ebe a, bikos anyị fụrụ n'afọ gị bụ Evangelist Paul Okwudili. When as a high chief sir, mwiti high chief ya sị kedu onye ị na-agwa? Biko na njem ga njem wealth success etisi kpata ego. Ịma na ịbịa kịta ihe ndị kwere na Chukwu kwesie na Chukwu ike belivuru na chi anwụ na-eti ha nọ na chọọchị na-ekpe ekpere, a na-eme die by fire, die by fire. My money will reach me, my money will locate me, die by fire. Nka ndị na-eme business a na-eme gịnị? A na-eme business. So m were na-ajụ, kedu nkọwa ị na-ediri ịkọwara mba ụwa, especially ndị agha kwere na Chukwu, kwesie na Chukwu ike, na enwekwere mgbe eji ekpe ekpere ya na mgbe eji eme gịnị? Achụ ego. Okwu ga-amaka. Ụfọdụ ndị na-eti die by fire amakwa n'anya ekpere. Most people na-eme mkpọtụ na chọọchị amara anya ekpere. Yes. No, ana m agwa gị, a na-eti na anụrụ ka a na-eti. Ụfọdụ amadụ meaning ya. Maka one verse n'ime Bible, some of them eme quote. Ike gwụrụ ha n'ọrụ, afụ ozi ebe anyị ebido agbata na chọọchị. Ihe nwee focus bụ ka ife mee Miracle. yes.
n'ọya ka o mee ọ chọghị ịmakwu na ebe ọ batara na chọọchị ọgwụkwọ ndị ọnwụ ya nọ na ọ bụghọ na ihe ama bụ na esi bebe nye shọba ọ na-achọ now ka m kụziere gị ihe Chineke nwere prịnsịpụl Chineke God you serve o nwere prịnsịpụl ifolo gị onwe 1000 ị ga-enweta God adịghị enye fools ego God adịghị bless lazy man God don't deal with idiots God na-achọ ime calling ọ na-call intellectuals ọ bụrụ na ị na-anya ifu na onwe some pastors bụ medical doctor o jide ha na ya arụ ọrụ a God aha akpọkwa na onye ara ezigbo agwụ aha amakwa onye balo ịghọta ya na calling high calling ndị otu ahụ ewekwu ndị balo ya na gwa ndị otu nzuzo adịghị ewe anyhow person ha na-ewekwa intellectuals ọ dị na spiritual things sound and intelligent people ka a na-achọ na kingdom from the kingdom of God. Kingdom of God bụ number 1. Other kingdoms na-imitate zie na ntị onye mụ ihe ọ na-eme n'ekpere ịmafe ya na chọọchị na Monday morning nakwa ntị onye mụ ihe ọ na-eme n'ekpere o nwere onye bụ prayer warrior na-ebe nnukwu ekpere o nwere time o ji eje chọọchị shọpụ ya ghere oghe n'ebe 8 ụtụtụ ọ pụtakwana mee biznes emechi eje kwado fellowship abalị now onye ahụ ifuru na-eti mgbụgbọ bezo na agụụ na-agụ ya ọ bụrụ na mụ na agụ na-emekọ ife iwe bụrụ born again bịa mụnwa anọgo na ya long time ibu ya bịa na agụụ I will never trust you abụgo m born again mgbe ụbọchị adịghị mma remain etu a bụrụ ya na bilonia remain kwa etu ahụ ndị ọ ya bụ ha na-agụụ si na onwezi nke ị na-eme many people God tested them with small money ha gbafuo na 10 million n'aka gwa ma etu a ị na-asị ya na ịbịa ya si ebe nwa si ebe kristi ebe onye na-ebute ngwa ahịa na ebe adịghị ọkwọ ya fụzi ya na chọọchị ọma na onye na-eti mgbụgbọ ọpụta ọdọnọ maka ọfụ ha ebe o jere so ya bụ ndị Jos agụụ nnukwu agụụ so n'ọzi ya pụọ ahụ na-alacha bụ onwe ihe ihe emeri ya nye ya advice so advice a na-enye bụ ije ụka kpesie ekpere ọ bụrụ na ị na-eme program na church like deliverance no problem ị nwere ike start ya from Monday end ya na Friday next week ya n'imepe shop bụ ọlụ aka Chineke enwe nwe ike pụta ife na shop ha ọ bụ na onwe ihe ọ sị na onye God said ọkwịnụ ka ọ sị na ihe ike onye ji ya ma na gị nye na ya enyeghachi gị Luke 6:8 ọ sị give it shall be given unto you ọ na-enwe ihe ya enye oke ka nkọwa kpara gị ege na onye na-abịa na chọọchị empty handed maọbụ na mgbe ụfọdụ onwe ihe ọ na-ejibe ana ị ga-enye something iwe were dị ngọzi na so ọ bụrụ na ịma the principle of God ịlụta irie ihe enye Chineke ọgụ nwekwa ego ị na-enwe ihe na-enweta ego ihe na-enwetakwa bụ obere ego so ndị ahụ nọ na chọọchị nweta the money ha dị ready inye Chineke 10,000 out of it ndị ahụ bụrụ na eti that mgbụgbọ they are not ready so ha na-misunderstand the Christianity with making noise praying to God abụrụ noise maka anyị nwa na-ekpechi ekpere bụ amụma ọkwụrụ gwa gị ka echi ya adị ọ dịkwa etu ya nna biko ebe m chọrọ ka anyị jụgodị gị ofu ajụjụ onwe ihe gbasara this real estate imebelụ megidie before ịbazie n'ọyị do anyị chọrọ ka anyị jụọ na this real estate ị nọ na ya ọzọ nwere kepụkepụ anyị na-adị anabasị oge ọbụla asị a na-akwatu ụlọ ndị Igbo na a na-emewu ndị Igbo na ha arụcha akụrie so a wee sị ka anyị jụọ kedu ihe kpatara ihe gbasara oge ọbụla asị akụrie o nwere ihe dị na real estate a dịka asị na ihe amacha ha o nwere ndị a na-ahapụ nke iche ndị a na-akụri nke iche nna onwe ihe ndị Igbo na-eme onwe ha ọbịa
Igbo mere gịnị n'ebe onwe ha. na nwanne ha nwa Jizọs na-eme prọpati n'ime Leki. Ha bịa ha abịa ha marụ gị ọfụ imerie gen onye amaghị anya prọpati ma onye obodo wee kpọrọ ya wee jee na ebe kanalụ si ga agbachikodo ma kanalụ n'ebe ya na ọsọ anya gacha 10 years eji elu ya mbọsị gọọmenti bịara a ga-akụrụ ihe jee cheki ụlọ niile ndị Igbo nwere abịa akụrụ ihe ka m weta mkpọdụ kọmishọna ka o wepụtara enwe nke anyị megidere agụmentị ọtụara m ya nne si ebe ụmụazị basị onwe m n'ihe mmemere ayọ ka ayọba enwere ụlọ akụtu n'obodo a nọ na ebe kwesịrị ịnọ akụtu ohe jee cheki yes Chere ịnụrụ ya na o nweghị ụlọ nwere apruvalụ echiekiri ọfụma bifo arụọ gọọmenti ya efi aka n'anya jee kutuo ọ dị mpọsị na gị jee verify ya na ụlọ niile akụturu akụtu ma fensi akụturu akụtu gara against the master plan. Ọ gaghị ele. so o mee ọ bụrụ na na-akụturu ihe nọ nke anya ukwu ịgba ha akwụkwọ a ga-akwụ ego na times 4. Are you serious? Ọ bụla eziokwu N'obodo a etu a ka ọ dị ịnụrụ ya ebe ọbụla ụmụazị be anyị lụrụ ọrụ akụtu bụ ebe kanalụ ya esi ga ka ha peela aka maọbụ ebe a sị na ị ga-enye 7 mita bifo ilu ụlọ ịbịazie inye 3 mita ruo ụlọ abịa a ga-akụ ya etu a ka m gwara ya ka ọ dị ada anọkọta kụọ ụlọ mmadụ nna anyị nọ ndị be anyị ụlọ anụgonu ndụmọdụ nna anyị ukwu nyere maka na akwụkwọ nsọ si ga-eweghachi ọzọ belụsọ m so and ụlọ afụgonu na nghọta nke m onye ruo kwuo n'isi onwe ya na okwu niile nna anyị ukwu anụ nyere onye ụsa na ide mmiri CBN na ụmụ ogbenye ndị Igbo nke ikpeazụ a Bamijo nwa Jizọs ihe niile ọ kọwara ebe a na nghọta nke m ọkwụ gịnị ọgwụ ebe so na nna anyị si ka anyị jukene gị maka akwụkwọ nsọ si na anyị ga-anụta nwaanyị na nwaanyị ga-abụ onye inye aka anyị ka anyị marụ na onye inye aka gị ka ịnụtara ka onye nkapa aka dan ịgwana anyị ụmụ one mụrụnụ ka anyị wee kene sorokwa gị kene ndị eluigwe. onye ọbụla ma m amaghị nwunye ma ọ ga na-anụ maka ya Mrs. Ifeoma Queen Onuorah bụ a prophetess ka ọ bụ nọ under the ministry a na-akpọ Divine Majesty wee nwekwa platform a na-akpọ Monday Online echenji to the City of Grace. Ọ bụ na onye nkakwa aka ọ ya apụtanụ m n'ahụ maka mgbagheri ya na-adịghị na mgbagheri bụrụ onye utonye dị gị mgbagheri ya na-adịghị m n'ahụ mgbe niile maka ife onye mgbagheri ego nwere ike dị ma mgbagheri ya dị stress ya na-eju nwoke ahụ mgbe niile so ya bụ nwaanyị dofọrọ m ahụ wee mụtara m ụmụ 5 ada m nwaanyị abakwana na yunivesiti maka m nụrụ nwaanyị mgbe m dị 29 years nke na-esote ya bụ nke dị ọbara ya ha aba na Septemba afọzia ndị obere ịtọ so ụmụ nwoke one nwoke ka m nwere ụmụ 4 years. Igbo ndị ọma na-ege ntị nna anyị na nchịkọta okwu kedu ndụmọdụ ị nwere inye ndị ụka ma anyị onweghị ụka a na-agba iche ndị igwe ndị PG gbasara ozi ọma a na-agbasa aka aja aja na-ebute ọnụ mmanụ ịgba mbọ eji mara ndị Igbo kedu ndụmọdụ ị na-enye just for a minute ka anyị wee pịakọ ndị igwe ndị ụka na PG na-achị obodo ebe okwu dị na bụ na nke ndị ụka dịkwuo na ya na chọọchị memba gị buru batara chọọchị na-alụ na gọọmenti ihe rụbụ ya Minister of Aviation n'ọbịa ụka salary Minister of Aviation for 2 million wee gụzigharịa tia minista na-enwekwa ọnụ họọlụ a na-alụ na 50 million ka a chọrọ ọmụnye aka were 20 nye unu na-ego onye ka o siri nye unu mgbe a na-ebu ụka bụ ụka ndị dị etu ha ka nọkwa nna anyị ụmụ ụkpa anyị ha ka nọkwa
a na-ajụ ese na-ajụ onye nwe anyị a ga-ewe ego ewetara a ga-anarị ya asị na ya anara ọ asị eji ewe na-asụto ka ajụ okpere onye nwe anyị ekwubeghị okwu ọ ka dịzikwa n'ụka ajụjụ na-ajụ a na-ajụ ese telebife anara vidiyo asị ịbịa n'ụlọ ụka ndị ebe Holy Ghost na-arụ ọrụ in the olden days amara onye ibe ọfụma a ga-ajụ ajụjụ ego ị na-ewe agha wuye ka ọ na-ahịa ewe onwe nke Chineke na-asịsị ewe o nwere MMANÜ bi na USA ụmụụkpa anyị kpere ekpere ọ bụrụ na anụ meseji ya ọ sị ka ya nye ụmụụkpa anyị ọ kweje new money onye okpere ekpere ọ sị ka ya weta 13 billion in the olden days ka enye ụmụụkpa anyị ka o were arụ ọrụ Chineke o wee mejie ekpere si ya na onye nwe anyị si enye narị only 1 billion ya dubekwa ndị ọzọ na ihe ya niile bụ nwa ọ bụrụ na new generation ndị pastọ tata a ga-anagharị ya si anya mee ihe 14 ka ọ kụrụ ọnụ mana ọ si anya mee gịnị na ihe n'igwe na-ekwu bụ nwa ịbụ na nwunye ya emekwuo ya opozu ya nakọta ego si ya na eluigwe ada alụ etu mmadụ si arụ so ndị ụka kwesịrị ụka ọbụla kwesịrị ịfụ onye na-ejehie ụzọ n'osi anya bụ na ego ọ ka ahụ mma na-aka ụka n'ebe akụrụ sọzi nka plasta hụ na ụka plasta mkpụrụ obi n'ebe ahụ abụrụ ndị ya ha baa na society ha na-ekụziri ndị mmadụ eziokwu ọ ka hụ mma na na-epentichara ụlọ ụka esi na-eko ọbụsọ ndị oshi na ndị amajuru ndị onwe ndị jicha ma egbebi ụka na-ede ma ndị kere nsi na aja eju bikos ha agwazi ndị mmadụ ha gbanwee n'ọnụ ya adịrị unu mma I bless you mba na ibles kata ha egosiara ha njọnụ na onye na-akpa nsi ya eji ọkụ mmụọ na onye na-aba otu nzuzu ịgụsinata ihe na onye na-eri ego gọọmenti na onye amamụmụ onye ego masis ka ọ na-asụghalụ ekwesịghị iji lụ good things of life ịpọntị ya na ya gị bụ igwe na-echi mmadụ echichi ịjụghị ihe ego egosi bịa na onye kpụbi ọkụ mee nwa ka ibie n'obodo nwa inenede anị ya na a na-enenezikwa onye afọ ha na-ekpuru okpu m n'isi ya e kwuru si na ndị igwe na-echi echichi onye a na-ajụzikwa esere ife echie nna anyị nnọọ biko na nchịkọta anyị si ka anyị jụọ gị asị ibi ya na ụmụ ogbenye ọkpazighị aka na PG ife ịgwara igwe ịgwago PG maka na PG nwekwara nke ya PG ya afọ onye ohi nọ n'obodo maka ọ na-aba aka nye bụ PG na ụmụ arụrụ a na ọ na-alụ ọ kwadorie emechaa achọbọ nnọọ gọọmenti ọ na-abụghọ ndị ahụ nwa PG mụ ya mana ọnwụnwụ ya na ndị ya ejije na ya ozobi ihe mana ọ bụzi ya ndị ọzọ ha zọsi je bụrụ ha gbawusie na mana nke ahụ na-arụrụ ya ọrụ na-enye infọmeshọn na-edo onwe ebe ọ ya elegharị anụ jee kụọ okwu ndị na ya ọ bụrụ ụmụ ya ịfụrụ ụmụazị a na-eme ihe adịghị mma maka ọsọ ịma ha ma ọ bụ ọrụ releshọn gị gwana ha na ihe ha na-eme dị mma na emechaa na mfucho na ha ga-atakwa n'afụ ịtọọ ha na-agbụ so ndị PG ha ka ha ji ha triti onye ọbụla asị ịkwọrọ ka udo dị. Nna anyị biko imekwuo onwe gị n'okwu anyị kelere gị wee bụrụ ukpe ekele wee na-asị on behalf of ỤTỌNDỤ Media House n'okwu niile ikwuru ga-ele anya oge o nwere ntị ya mee gịnị ịmara asụ iso n'igwe ịma ha asụ ịtụkwasị ya biko nna anyị na nchịkọta okwu anyị si gị daalụ deme mana biko bifo anyị apịakọ since iji wee bụrụ ọga wee ruo na level nọ today mmadụ one ka ịzụpụtagoro weda ma na real estate ma oge ị na-alụ clearing mmadụ one ka ya pụta today si na anụ yiri onye ụsaba na ijoba ọga m ada agụ ha ọnụ enwere m ụmụaka nwee ma ndị okenye ị nwere ike ịkpọrọ anya afọ ihe dịka mmadụ na-abụọ ịtọ na real estate ụmụ m ehikena mgbọba afọ ya abụkwa iruo n'alọ na real estate na ihe a na-eme ndị mụ na ha na-emekọ ihe ma ọ gbata ọnụwa nwa di ya na yes so na nke abụ ndị nke m na ha na-emekọ ihe real estate ya making money ha buru ibu ngụba na ha agụzi ndị lawyers nọ ndị real estate si n'aka m eri nna ya ukwu biko okwu anyị na-ekwu na ozi ọma ya na-agbasa mmadụ ga-anọ ebe a sonu
Dikelamish. That's all. Yes. Ọ bụ onye ọzọ. I'm member of this house. Yes. Biko nna Anyị na-emekọ business. Company ga i nwezi ike ịgwa ọha na eze ihe unu nọgasị ntu. Unu a na-alụkwa ụlọ sọ ka ọsọ ana and oil and gas. Ị na-alụkwa ụlọ na-ele. Company na ihe ọ na-eme. Ngwanụ gwa anyị ihe ọ na-eme na anyị na-eme nke a na anyị na-eme nke a na anyị na-eme nke ọzọ. Like Viera Angela Solutions. Yes. Bụ part of company. Okay. Ọ nọ na sanitary wares and which. Anyị aha gbada kịtị fosi anyị. Ihe niile nọ. Good faith nọ na ya. Good faith na-arụ ụlọ. Good faith na-ele ala. Okay. Ọ bụ na nchịkọta mgbe unu ya abịazi ọzọ ma emesịa enye unu vidio. Okay. Like ị gaa n'ọfọ Admiralty, ị ga-afụ ebe anyị na-alụ 5 floors. Okay. Apartment. Okay. Anyị na-alụkwa ụlọ. Okay. So anyị anaghị elezisa na anyị na-alụzi ụlọ. Okay. Unu adịgokwa Involved. before anyị na-prefer ile mass purchase igoluzie ijelụwa mana na-agwụna. So nke fọziri afọ Ka ị develop agbazie. ka m wezie develop na ọ bụzi mgbe niile ana m achọsọ ebe m egogata enwe ebe m alụrụ kwụzie efozie na ọbara na arụzie ya edobe ya na-anarụzi gratuity maka na ma ya alụgbu n'onwe n'ọrụ because na ịma na ndị amaghọ na-eche na ndị 100 years ma aka na ọkwa 47 years ka nka dị na. Are you serious? Yes. Okay. Ma emebeghị 50 years. It's okay. Ndị be anyị ụnụ anụgo n'ihe anyị ga-abịa na nchịkọta. Chukwu gọzie ego sao onye nwanyị gọzie ego. Anyị na-asị gị CBN ụmụ ogbenye deme ka o dere gaba n'iru na ife kwugo na mere unu na-eluzi wow. Nke a ka anyị na-emere na nke a bụ nke a na-alụ kịta na off Admiralty Way. Yes. 5 floors. Chukwu gọzie ego sa nna anyị ngwanụ congratulations. Congrats. Igbo ndị ọma na-ege ntị, anyị abịago na nchịkọta episodu nke taa with nna anyị ukwu His Excellency Evangelist Paul Okwudiri Onuorah, the President, Anambra Global Connect, and celebrity CBN Governor of ụmụ ogbenye na Igbo niile. O wee bụrụ ngiri Igbo. Anụ nyere onye ụsa na ntakpọ na ide mmiri. Bamijo nwa Jizọs. Ka Igbo ori anụ, ọsaka ụsari ogwumaga na alọ, ọjọ iri anụ. Anyị abịago na nchịkọta nke ụbọchị taa. Na-agba bụ aka aja na-eme gịnị? Na-ebute ọnụ mmanụ. Nna ya ikwuo gịnị? Aka aja Na-ebute ọnụ mmanụ. Maka na ụtọ ndụ bụ na ndụ. Onye rụọ orie, work and shop. Nwa Jizọs na-ana alọ ihe niile o kwuru taa bụ gịnị? Ele. Business ya? Ele. Oil and gas? Ele. Eburu gbago? Ele. Eburu gbada? Ele. Hip hip hip. Hooray! Ije okwu ya. Ele. Go.